Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. Ụlọ omeiwu sineti ala anyị na-eme amụma ịmalite mkparịta ụka n'etiti ha na ndị omeiwu mba US n'ihi ebubo ha bụrụ na a na-enwe igbu ọchụ na mkpochapụ ụtọ agbụrụ okpukpe ndị nke Kraịst n'ime mba Naịjirịa. Ụfọdụ ndị omeiwu ala anyị akọwala nke ahụ dịka okpokpo asị ma rụta aka na ndị otu Boko Haram na-egbu agbụrụ na okpukpere ọbụla. Peter Obi akọwala kepụkepụ ahụ e nwetara ugbu a na otu n'ime ndị minista onyeisiala Tinubu bụ Uchenna ji akụrakụ asambodo mahadum. Ọ kọwara na nke ahụ bụ ihe na-egosi na ekwesịghị ịhapụ omume mpụ ka ọ bụrụ omenala ndị gaa ọtụtụ oge. A ga-echeta na onye minista sayensị na teknụzụ ala anyị Uchenna ji ka a na-ebu ebubo na o ji akụrakụ asambodo digrii site na mahadum UNN. Onye ụkọchukwu Odumeje akatọọla ndị ụkọchukwu ibe ya Oyedekpo na Adeboye maka ikpuchi ọnụ ha n'oge a ala anyị na-agabiga ọnọdụ ihe isi ike bụ nke ha na-emeghị n'oge ọchịchị gọọmenti Goodluck Jonathan. ọgwụ na bụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.